Ọzọ, Nna m, Idemesa, good evening. biko anyị chọrọ ka ị kọwara anyị ihe ị maara maka agwụ. Agwụ n'ụdụ. E nwere agwụ mmiri, nwee agwụ ọgbanje, nwee agwụ omenala, nwee agwụ ọdịnala, nwee agwụ mmadụ jiri aka kọtara owu, nwee agwụ mmadụ na ngwọ ndị ọgwụ, gwọọ oke ọgwụ ọbụwa dibịa, ma dibịa adịghọba ha aka ndị gbasoro nnukwu oke mmọnwụ. O nwere ọgwụ a na-agwọ ndere ọgwụ adịwaba ha masị na onye ọma abụwa ndị agwụ adịwa ọya bụ ọgwụ a na-akpọ ha ncha akwụkwọ na ọgwụ nke ndị ọgbanje na-eme na ụmụ nwaanyị isi mgbaka na ọdekwasị nwaanyị ahụ na-ayị ala okofuwa akwa tewe egwu nke mbụ agwụ mmiri agwụ ndị ọgbanje. Nke ọzọ bụ akwụkwọ na ọgwụ ọdịnala be nna mmadụ ndị ikwu nne ya na ikwu nna ndị be nna a na-abịa arụrụ agwụ ọdịna nwoke ọdịna nwaanyị ihe dị n'agwụ. So ọzọkọ agwụ dị a na-akpọ agwụ nshi. Agwụ nshi ahụ bụ agwụ dịka onye gbasoro nnukwu mmọnwụ na bụ onye nna nna ha mere agwụ ndị nna ha meghe nna mụtara nna eme mana fọfada mere nke mbụ a na-akpọ agwụ nshi bikos ha emeweghe and ụdị agwụ a na-eri nkịta agwụ mgbe ochie mana ewe ọ makwara mmadụ ada akụziri dịka ihe dị ndibịa onye rụchakwa agwụ ndị ikwu na n'ikwu na-arụchakwa agwụ ọgbafọ ndị be a na-akpọ mgbafọ ahịa ọgwụ ọgbafọ ahịa ọgwụ bụ dibịa bụ katara ahụ. Ọ bụrụ na dibịa ahụ mee ihe na bịa doziere ọnọdụ oje tupu emere onwe dibịa ụdị ndị dibịa anyị ya na ọ bụrụ onye nji gwọọ ya taa ka m ji agwọ echi ọ bụrụ onye nji zọ mmadụ taa ka m na-aza echi maka anaghị na-abụ ndị dibịa ọ na-abụ ịpụta ọ jebata ụgbọ akwụkwọ nenewe onye a ji gwuo onye a ji ruro ya mgbe ọ bịagwuru ndị ahụ bụ agwụ nsata ike mbute ebewa wek size book anyị adịghị wek size book dị ụtọ na ịnọrọ kịta enwere ike iwere mmiri gwọọ ya ịbịazachi n'onu ka ihe eji gwọọ ya akwụkwọ ọbịara ọhụụ eji agwọ ya akwụkwọ okwuru eji agwọ ya akwụkwọ mango eji agwọ ya akwụkwọ nyedo na uwe eji agwọ ya mana nro ya maara ka ọ na-emewe nke ma be ị na-eme ọya ka a na-akpọ ọgwụ nshi agwụ ndị mmiri akwụkwọ na ọgwụ mara mmadụ ọ na-ama nwoke ọ na-ama nwaanyị ndị pastọ ụtakwa agwụ na-eme ha nwere ike ime n'oyibo nwee ike ime n'Igbo ha nchaba agwụ maka na ndị orimosu ndị pastọ otu ndị ibe na-agwọrọ ha ose na abụọ ha na-eri o were onye nne ose na abụọ na-ahụ ụzọ ịbịakwa gwacha ihe niile dị na-arụ ha chi na ha bụ ndị agwụ eri na-eri mana ose na abụọ nke na-apụta ose na abụọ ndị mmiri nyere mmadụ na aka mma ose na abụọ nọ ndị mmiri nyere ya ihe bụ gift e nyere ya na akwụkwọ na ọgwụ nna nyere ya ọ bụghị nke ose na abụọ ịya wee dibịa ọka akwa nke okpuo isi ọgụnụ ka ya rụwa dibịa mewe agwụ na agwụ mara ya nwoke ọbụla bụ dibịa nwoke ọbụla na-eme agwụ mana ọ nwere ndị na-emekwa ịrụkwa agbata ọgwụ ị na-emekwara onwe onye na-eme ọ bụrụ na achị onye ọbụla gaa agwụ so onye dị n'agwụ bụ ọ bụghị nwoke niile bụ dibịa na eme ekwere nke onye ọdụ akwara ọdịnala be ha ya ekwere aka ọ mewe ha ọ bụrụ na ọgwụ mmadụ na-eme ọgwụ be ha ọ bụrụ na ọgwụ ọdịnala debe ha o nweghị nwoke ọbụla o nweghị ebete na-eze agụ na-enweghị mgbọrọgwụ na-enweghị agwụ niile karịrị o nwere ike ọ bụrụ sọ ọgwụ ahụ ọsa bụ ị na-eme agwụ akwọ na ọgwụ ụfọdụ abụrụ ọgwụ ahụ ime akwọ na ọgwụ ụfọdụ abụrụ ọgwụ eze akwọ na ọgwụ ụfọdụ abụrụ ọgwụ nta amụkwa nwata ọ na-eti ọ na-agbarị ndị na-eme ọgwụ ha dị
agwụ nta akwụkwọ na ọgwụ bụ ọgwụ so nọ ihe daalụ sọ nwanne m daalụ nna achọrọ m ka ị rụtụkwa ya aka na oke agwụ nọ n'agwụ. Oke agwụ na-agwụ onye ọbụla nwere oke agwụ wee na-agwụ nọ nke onye na-emekwa nke bụ oke bụkwa onye nọrọ ọ na-ahụ ụzọ na-eme agwụ mana a na-echi oke na oke nnọkwu na oke a na-echi ọgwụ nekwu na oke ọkụ oke ọgwụ na ọgwụ nwere n'ime onye ọbụla na-eme agwụ na-egote nekwu egote oke agbatuorụ ya agwụ otu nke ghọ ọnụ ewere agba ọkụ rụọrụ ya agwụ abịazie egbuoru oke ọkụ nnekwu ọka egbene egbuoru nwunye ọkụ nnekwu so n'ọya bụ a na mmekwe ọbụla bụ na ọgwụ nnekwu na oke ọkụ agwụ oke nne onweghị oke iche onweghị na iche na na-ekwe mere ya agwachi ọgwụ oke nne ọ bụrụ igote nnekwu na oke ọkụ wee rụọ agwụ ekwuru okwu na almost mmadụ niile nọ n'ezi agụ nwere agwụ ị na-ekwu na onye ọbụla ga-arụ nwa agwụ nwoke ọbụla ma nwaanyị ọbụla ga-arụ nwa agwụ ọ bụrụ ma ezi agụ ụwa niile nwoke na-arụ agwụ nwaanyị na-arụ agwụ agwụ nnekwu na ọkụ nwoke na-arụ agwụ nwaanyị na-arụ agwụ ọ bụ sọ ndị dibịa mara ọ bụ sọ ndị dibịa na-arụ o nwere onye na-ebidakwa ka n'mbụ ma dibịa raka nke njere ụbụ n'ọchọ ndị ụlọ bụchi nwa eji mgbatuoro ụmụ niile agwụ ma nwoke ma nwaanyị the man mụrụ 10 nke 11 nwere awụ 10 egoro agbọghọ ọkọ 10 gote vootu nke oghe ọnụ wee gote egbede nnekwu gotezie ji onye ọbụla nwere agwụ nke agbatichara onye ọbụla agwụ mekwa agwụ nnekwu na oke ọkụ so acha niile bụ emegworo ha ihe dị na omenala dibịa o wee zuo onye agwụ ihe nsogbu arez na asị gị jee kpara agwụ nna gị na ọ gị jee kpara agwụ wee na-emegwu agwụ so ya daalụ sọ ndị nwere ịgwa anyị maka ara agwụ ara agwụ bụ like ndị ara agwụ na-agbakarị bụ ndị ọgwụ ọdịnala ndị mmiri agwụ mmiri na-eme ndị ụmụ nwaanyị asị na onye nwa na-enwe isi bere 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 agwụ mmiri na-enye nsogbu ndị oke dibịa debeva bụ nwoke na ọ bụ nwaanyị ha emeghekwa agwụ nna ha agwụ na-eme ha isi bere bere agwụ ụmụ ha na-emere ike mụwa mgbe nọ Indonesia eze nwaanyị Indonesia chemụ na wa m ji emewe agwụ bifo ma ayiwe ara and bifo mee travel onye ara bịachi ị na-akwado travel na evu ekwe nata iwe ara nata ndị mụ na ha nọ bụ ndị bachi ma chọgoro ime travel na ọ naghị adị a na-achọ m achọ the next thing bụ m afọ maka fon adịghị mgbe ahụ so ekwu ndị wee chiba so ma anọzi na plane anaghịzi m ahụ ụzọ I come back mechie ihe m mere wee jewezie anyị eruzie n'ọsra mụ na onye ambasadọ n'ọsra anyị jewe Indonesia ruzie dị eze nwanyị gwakwa m ihe ahụ that is one ji nata chọwa ọdịnala m mewere so n'ọhịa daalụ sọ daalụ onye agwụ mara ka onye agwụ ọdịnala mara na-achọghị ịrụ ọrụ ọdịnala chọrọ ịzụwacha ma ofu obodo Igbo ọ ka ha ndụrụ ova nye onye ọzọ ya rụwara yes ọ nọ on form of first class, second class, third class. Ọ bụ nnọọ agwụ mara gị o wee bụ nnọọ ha agwụ ịma na ọ nwere agwụ a na-akpọ agwụ nkechiri ntị agwụ nne enyere mmadụ ehe ọ nwere ụdị agwụ ya amaghị o nwere ebe ị na-eje nwee ụdị agwụ ya amaghị ọ na-adị ka nwaanyị o nwere nwaanyị ya amụ nwa na Igbo nwee ya ama ofu nwa nwee ndị ejima deba ha o nwere ọgwụ ya amaghị ịgbatichakwa awụrụcha ọgwụ iwere okuku were nze were ọfọ jewere owe ịbakwa n'ime na emechikwa ekpiri jewe ọrụ mana ọ nwere ọgwụ ọya abụ na ihe megide na ihe anụte mewe ọsọ ịlaikiri nghọtagwo ọ nọ ka famili ahụ ịma na ọ bụghị ebete niile bụ dibịa
o nwere ndị ọ bụ dibịa dị befa like ọ dị form of arụsị papa gọkwa arụsị make sure na ofu nwa ya agọ and ọkwa ọgọchakwa rituo onye ọzọ ya agọkwa o nwere ụdị agwụ dị like that nghọtago daalụ sọ daalụ ọzọ ịma nọ n'iyi ebe anyị nọ yes ike agwa ndị na-awa ọchịghị ihe ha ka emewa were n'afọ 2025 ndị ibe m nnọnụ ọ bụghịkwa were ke were na ịbata n'unye were ọkụkọ gbuoro onye rụghị ụwa si a na-aba aha ọfụ n'onye ọma bịawa ọ wee ewere ka ya bụ ọkụkọ ha igbuorichi maka onye gbuorichi ụzọ meganu ọgbagbuo n'ọsọ mana chi gbuoro ụzọ ganu o nweghị ka mmadụ nchi ya na awere wezie ihe dị aka bụ ọdịnala be nna gị akụkọ nwe ọzọ beneshino a na-abakwa aha ọhụụ ije gbuo ọrụ ọkọchị a na-abakwa aha ọhụụ na-ebidokwe onwe ha were ka ndị ichie be nna gị na-ebidokwa onye bụgwere mama agbuo papa ya onye mineboro onye mama na papa awụgworo ha were mma ọkọ ya si ahụ na m abakwa na ahụ rikwe na ihe chụtakwa na ihe ọ kacha were maka na ọ bụrụ mmadụ nchabe ọgwụ na-erere agwarụ ya oke ite gwarụ ya okike were gwarụ ya isi ata were gwarụ ya ebuna were ọ bụrụ mmadụ ncha niile bụ ọgwụ na-erere ọgwụ kacha ọgwụ bụ na ịsavụrụ chi onye ụwa savụ onye debe nna gị savụ arụsị debe nna gị ha nchabe were ka ọ bụrụ na ọ were arụsị dị ikwu nne gị savụ kwuo ọ bụrụ na ọ were nke ịgbajegworo ka ije kụọ mba like many people na-abịa Beneshi na-achọ Beneshi mba gịchekwa ya Jenụwarị rukwe ọ bụrụ na ị na-arute ha ịkpọọ na fon si meke na ihe ha ekere m ọzọ ihe dịka ego onye ya eme ihe ọ bụrụ na emere ọzọ ihe ọ bụrụ ọjị na ma isi ọzọ na-abakwa aha ọhụụ ha ihe dị ọkwa igbuoro ọkụkọ ihe dị ọkwa igbuoro eti ihe dị ọkwa igbuoro ewu ọ kacha were kaba were rutekwe fes gbuchie onye ọma onye ụwa gbuchie sekọnd ọ bụrụ na nna gị ka dị ị nwere ike ihe nna nna gị ha ọ bụrụ na nna ya dị ihe nna gị ya na ndị nna nna ha ya bụ sekọndị awere na iji ikwu nne tedị awere maka achọghị ọsọ chụwa megoro ọ na ikwu nne bụ ụfọdụ azụ nne ya ihe eji ikwu nne ya weda ikwu nne ya na-eme ọdịnala anaghị eme ọdịnala enute merụ ya saraka ịchọ ya anya ọ bụ ndị na-eje ụka iwu edechita aja jee ebe nna gị je ndị ikwu nne ya anya kpọọ nna mụtara nna gị mama gị nna mụta mama gị ya nne onye rie omegoro ọchị ya nyekwa onye enwe ya na ọ yekwara na ka o wee weta ọzọ megoro yefa ọya bụ awere kacha awere a na-agwọ awere ite ana m agwọ a na-egwe awere okuku ana m agwọ a na-ewere agwọ isi ebunu ana m agwọ a na-agwọ isi okpoko ana m agwọ a na-agwọ isi atị ana m agwọ ha nchaba awere mana ọnwa ha awere kacha ya ngwara a na-akọ n'ụlọ ama mma afọ ezi ọ bụrụ mmadụ ncha niile bụ ọgwụ na-erere ị nwere ike igbochi isi atụ ha ọma nre mana chiwu bụ dị ime na-awere ewere nna nna ya bụ dị ime na-awere ewere nghọtago ekelere gị ọzọ daalụ sọ nwanne m